Akwụkwọ Hagai, isi nke mbụ. N'afọ nke abụọ nke Darius bụ eze, n'ọnwa nke isii, n'ụbọchị mbụ n'ọnwa, ka okwu Jehova si n'aka Hagai bụ onye amụma ruo Zerubabel nwa Shealtiel bụ onye na-achị ala Juda, rukwa Joshua nwa Jehozadak bụ onyeisi nchụaja ntị, sị: Otu a ka Jehova nke usu niile nke ndị agha kwuru, sị: Ndị nke a sịrị, oge ịbịa erughị, bụ oge iwu ụlọ Jehova. Okwu Jehova wee si n'aka Hagai bụ onye amụma bịa, sị: Ọ bụ oge unu nwere unu onwe unu ibi n'ụlọ unu amachitere osisi, mgbe ụlọ a bụ mkpọmkpọ ebe. Ma ugbu a, otu a ka Jehova nke usu niile nke ndị agha sịrị: Tụkwasịnụ obi unu n'ụzọ niile unu. Unu aghawo ọtụtụ mkpụrụ, ma nke nta ka unu webatara. Unu na-eri ihe, ma ọ dịghị afọ juworo unu. Unu na-aṅụ ihe ọṅụṅụ, ma ọ dịghị ṅụju afọ unu ṅụjuworo. Unu yiri uwe, ma ọ dịghị okpomọkụ na-ekpo mmadụ. Ọzọ, onye na-alụta ụgwọ ọrụ na-alụta ụgwọ ọrụ itinye n'akpa puru epu. Otu a ka Jehova nke usu niile nke ndị agha sịrị: Tụkwasị obi unu n'ụzọ niile unu. Rigoonu n'ugwu, bute osisi, wuo ụlọ a. Ọ ga-atọkwa m ụtọ, a ga-asọpụrụkwa m, ka Jehova sịrị. Unu lere anya ihe bara ụba, ma lee, ọ ghọrọ ihe nta mgbe unu bulatara ya n'ụlọ, m wee fụsasịa ya. N'ihi gịnị? Ọ bụ ihe si n'ọnụ Jehova nke usu niile nke ndị agha pụta. N'ihi ụlọ m nke bụ mkpọmkpọ ebe, ma unu onwe unu na-agba ọsọ, onye ọbụla ọgbakụrụ ụlọ nke aka ya. N'ihi nke a ka eluigwe nke dị n'elu unu gbochiworo igirigi, ala egbochiwokwa ihe omume ya. M wee kpọọ oge ọkpụkpọ nkụ ka ọ dakwasị ala nke a na ugwu ya niile, na ọka ya, na mmanya vaịn ọhụrụ ya, na mmanụ ọhụrụ ya, na ihe niile nke ala na-epupụta, na mmadụ na anụmanụ, na ihe niile unu dọgburu onwe unu n'ọrụ inweta. Zerubabel nwa Shealtiel na Joshua nwa Jehozadak bụ onyeisi nchụaja na ndị Izrel niile fọdụrụ wee gee ntị olu Jehova bụ Chineke ha, geekwa ntị okwu niile nke Hagai bụ onye amụma, dịka Jehova bụ Chineke ha zitere ha. Ndị Izrel wee tụọ egwu n'ihu Jehova. Hagai bụ onye ozi Jehova wee gwa ndị Izrel okwu n'ozi Jehova, sị: Mụ onwe m nọnyere unu. Ọ bụ ihe si n'ọnụ Jehova pụta. Jehova wee kpọte mmụọ Zerubabel nwa Shealtiel bụ onye na-achị ala Juda, na mmụọ Joshua nwa Jehozadak bụ onyeisi nchụaja, na mmụọ nke ndị Izrel niile fọdụrụ. Ha wee bịa jee ozi n'ụlọ Jehova nke usu niile nke ndị agha bụ Chineke ha, n'ụbọchị nke 14 nke ọnwa ahụ, n'ọnwa nke isii, n'afọ nke abụọ nke Darius bụ eze.